melu mama m adịsịrọ mma mana nke papa m melu mụ na mama m amụrụ m ọnụ m ga-eji wee kwu. Papa m na-agwa gị maka ya, o nwere ego. Mụ na mama m anyị dị very happy, mụ ụmụnne m. In fact, etote m bili n'ezigbote ụlọ enu kara aka. So ndị bụ ndị friends m na-ịghọta na-enolu m asọ mmiri o. Anyị wee gaba primary school. Ka anyị na-aga primary school, nya bịa nwee ụmụ enyi na-abọnya fọrọ n'anya so much. Ịmagonu nwa ọgaranya. Oge ọbụla ife na-adị ya n'aka, a na-eke. So ha wee gụsịa primary school wee banye secondary school. Ịmagonu mgbe afọ ha agbanyitego. Ọ sị m nne na ha bi na boarding school o. So nya wee gwa mami ya na ụmụ enyi nwaanyị na-abọ na-edisturb ya na fa chọrọ ka fa bịa mala ebe fa bi. Mami ya wee sị na nsogbu adịrọ, nya kpọrọ fa nata one of the weekend or ịmagolu short holidays. So fa wee plan si afa ncha niile wee soro wee na-abe nne ya. Ha wee luo. Ọ sị m nne na o nwere ka a si eme expect anything. Papi ya wee bido wee like ofu onye n'ime ha na ọ gwarakwa ya bido ya na this girl gbaba izuzu. Ọ sị m na ihe papi ya na-eme bụ mgbede abalị o jesi ọlụ bata ọ kpọọ fa ncha niile na-akalịsa ha ụka na ọ ga-akọgidelu ha akụkọ bụ ụfọdụ ụlọ ebulu nyanwa bukwele enyi ya nwaanyị. Mgbe ọbụla iji titigharịa nke afọ ọ dị interested in aka mụkwele anya o. So maybe no mgbe fa na-alalụ ụlọ ka fa ji akpa anya dịkwa interested, nya draw interested, nye nwere ike ịma fa nọsịa na ọsị m nne ya suspectra anything. Ụna amazikwa ihe papi ya na-eme o. Ọbịa na skuulu ha sisi kpọọlụ ya the girl ọbịa obulu ihe niile o gote bunye the girl provisions nye ya ego si anya agwakwana nyanwa na ya bịara. Gwakwa oli ndị nkụzi maali anụ si afa agwakwana adị ya nwaanyị na ya bịara. Papi ya ga-abịasịa skuulu na-amị afọ na nyanwa. Ụmụ nwoke ụfọdụ chai duto ihe the girl na-ezolu n'ụfa ikwe ịghọtago na fadrozi that close na ya na nke ọzọ dọkwa close but o nwere ife ọ gwara ya. Fa wee gụsịa akwụkwọ ịmagonu ka fa chọbazia university ịmago all this small period a ga-anọ before enweta admission. Mami ya wee sị na ya ga-eje mụọ ọlụ, ya wee jebe ịmụ ọlụ. Luckily for her, ye luo meetie nke afọ papi a like. Fa na-abọ wee bido kwụrakwa ịmagonu ndị na-abọ mabụ before. Ọ sị m this girl ebidokwe na-edisturb ya sị ha na achọ ka aje ebe fa na achọ ka aje ebe fa na-asị ka ezinu wee ka ọ dị magogo ọbụla ọ na-edisturb ya. Ya wee kwelu mgbe afọ na need ezi permission mami ya ma wee anything. Ya wee dulu the girl wee jebe wee luo. Ọ sị m papi ya wee bidokwe sị ka ya lote etu esi akọlụfa akụkọ kọba nnọọ kọsị afọ elisie nri naba. Ọ sị m nne olo n'ime abalị this girl renyie na bed ya o wee je wee bakwulu papi ya na papi ya wee na-edi nwa obonogodo nye echeketie ya bụ na self contained ya mụrụzi ife o ji hapụ washroom ya wee jebe ya wee pụba wee na-apụta na wee na-ege ntị wee n'ihe a na papi ya na-eme. Ọ sị m nne na mami ya na-adụ busy all the time ya na like ọ bụrụ busy that na ọ nara afụ di o mana mami ya na-abụ o jesie ihe ịghọta ụdị ihe anwa ọ lalụ ụlọ etu anya ibuli ebulu ọ ka na-alalụkwa ụla due to weakness and other things. Ọ sị m ma nọ na visitors room ka fa na-abọ selu dị Ebonyi. So nya wee nụ ihe ọ sị m nne isi gbaka anya na alalụ ọzọ ụlọ abalị. Nya wee nọlụ na bed ebe afọ chelu the girl. Ha wee sebe Ebonyi sesie nya na papi ya the girl wee rekwelu wee bata na-abatazi fụ na ya mụ anya na-echie. Nya wee jụbịa sị kedu ebe o je. Kedu ebe ije for more than an hour ndị achọghị na be nna m na m afọrọ gị kedu ebe ije. Ọ sị the girl tiwa akwa bebe akwa ya sị na ihe a bụrụ ihe ibe akwa kedu ebe ije na ọ bụrụ na ya ma na ya ma ntụrọsị gị na ya ka akpọ gị nata be nna ya. Kedu ụdị ihe dị so ihe a ka iji wee chọ ka isolu nata kịta ịkwagolu ya na-ebe mechesi anya biko I can't talk now because na your father nọ nso na ọ bụrụ na ha chigha azụ ebe fa na-alụ ọlụ na ya ga-agwa ya ihe niile. Ya agbanye ya nkịtị kedu ihe a ga-eme. Osi m nne iwe papi ya. Ọ sị m na mgbe afọ ha na-abịa o na ọ na-abụ fa nọsi agha na ife ụdị ego papi ya ga na-enye ha na-echekwala ọnụ just ego ịmagonu na ya mụrụ na o nwere ife dị na nwa akpa ekebiri ọnụ. Fa na-abọ wee nọsịa wee chighazi ebe fa na-alụ ọlụ. This girl wee bido wee kọbalị ya wee si ya na ọkwanụ the other girl
bife gwala etu papia si enye ego n'ife ọ na-enye the girl n'ego n'ihe niile this girl mesi nwebe lately magoro maka anyị niile afọ ọ na-eme ma etu o si agbalị ọsọ nọ maka papia ọsị m nne obi gbawa anya ya wee sị ivi na dat gị nwakwana ọsị na mgbe afọ bịara o jele ịṅụ mmiri na kichin na papia gwara ya si ya ọ bụrụ na ya lala ụla ya bịa na onwe ife a chọrọ egwu ya in fact na papia fọsụrụ ya fọsụ na ya dọrọ welen magoro n'ude ha anwa na wee si ya na ido welen and onye nwa ka iji si ka anyị gaba ka i wee jee sele ibon gị nke gị n'isegolunu no nsogbu adọrọ ọsị m ka a na-ekwu ihe a anya mmiri n'alụnwụlọ ọlụ atọ na amụrụzi ife a na-eme ike kwụọla ọtọ gwa ya wee chighebe azụ na alụ wee sị papia na afụ gị ihe ị na-eme n'iwu the worst nna ya nwere n'ụwa ya na-regret na ọkalịa mma na amụrụ ya na mkpuke ma papia bụla ezigbo mmadụ ghara ị na-disgrace ya like this ndị otie ya na ya na-abọdụ n'ụlọ n'afọ ọtọ ya ị na-esefe ibon gị ọsị m eni abela akwasị papia da na na-ayụ ya sị ya na ya agwa mami ya na ya mụrụ nọ ihe a ka ọ na-eme no ya nwere ife ya akpọrọ ya nwere ife ya akpọrọ this man ọ na-ayụ ya sị ya biko na ndị a bụkwa ndị ezi n'ọfa nọsi afa n'aka ekwenụ nwere ife ga-ejikọfa na fanwa bụkwa family na they will remain together nke nwa nke na ọkpọgodi ya sị na ọma nchenji na ya bụ papia nke nwa na-akọgheli so after all na fa agụsigo akwa onye ọbụla eje egolo onwefe chai nna chai ụfọdụ ụmụ nwoke unu na-alụ n'iyi ụlọ nwa gị chai ọsịbụ nne na-ajụ si na ya ga-agwa mami ya maka na mgbe ihe a na-eme na mami ya may travel so ọ na-ayọ ayọkatị ya kwụsịzi ya biko tretin bezie enye si ya na ọ bụrụ na ọ gwa mami ya nye disown onye na ọ bụrụ na ọ gwa mami ya ọ gbasa mara ejifa na o nwere ife ga-ejikọkwa ya na ya na-aba again kedu onye azụ ya na university kedu onye eme nna kedu onye emibie kọba so many things that na ya mụrụzi ife a ga-eme o ya asịwakwazi anya sorry o papia Chineke nna mekwelu m ebela alụ ọsị m nne ya gwara mami ya this man wee na-achụgharị nwaanyị na ọsị ma still continue kwe na-afụ this girl kedu ife a ga-eme na education ya dụ na line mana ya dụ traumatized nye alụzi ibe dị enye nwere ike trust this man o megarala m ya na-enyi ọsị m na ya bụ ibe dị na-amụtasị ụmụaka na ekwere na enyi ọfụ nwa ya ga-edu enyi nwa anya wee bịa bie o na o nwere ma nwoke ma nwaanyị dụ n'ime na ekwere na onwe onye ga-edu anybody bata bie maka ife papia melie ọsị m nne mana still mami abịa bie ya na-enye ya na-efili na ya mee mami ya ajọ ife ndị amụrụ ma onye gba mami ya eziokwu na ọdụgo late na anwa bụ ya na ma papia ọka na-achụ nwaanyị na ya mụrụ ọ da-achụzi na ya mụrụ mana ya gwa mami ya na o nwere ike nebezie papia anya o nwere ike sebelufe okwu na ya mụrụ mana still na ya na idili iwepụ ihe a na heart ya because ọ na-enye ya nsogbu oge ọbụla ya fụrụ mami ya na ya ma ndụ free minded ịghọtago before mami ya na-ajụ akedo ihe ịgbagolo ụdị ha awa ya wesị ka amala ife ndị mmadụ ọ bụrụ gị na kịta anụnwa na ya amagolo ife na ya nọbe die ịghọta na marriage ha adụgo old ya fili na fama mgbasa na ya mụrọkwa mana ọdụnụ ka onye agwa mami ya ka wee free mind ya because na ọ ka na-edisturb ya ụlọ nwa gị alụ na-eme tia ụfọdụ bụ nnọọ agbara ife a ga-eji unu wee mee amụrọ m kedu ụdị humiliation kedu ụdị shame bụ ife a this girl sị m efe ya enya anọkụsị ya na enwerozi friend ọzọ na o nwere onye akpọdatazikwala ụlọ ngụsị akwụkwọ mesi oyi wee nụọ di maka papia amụrọ m ife m ga-agwa go I don't know because na anya mara ihe ga-apụta ma ọ bụrụ na ịgwa your mom but still you need to be free yọtago chebie nọ ichesi enyo gị nwa ma ụdị mmadụ mama gị bụ malụ ụdị mmadụ papa gị bụ yọta na ọ bụ nọ ife ma they will still be together whatever that will come out of it maybe talk to your mother first make her promise you that you won't take it stretch it like that before you confess ya ma ọ bụ na ị ga-confess ike gwụrụ ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ